Ndị banyị ndị Enugu-Ezike ndị Igbo Nsụka ile ana m eme kono mata na onwe onye ọma na asọ nsọ mmemme na asụ nu na onye na n'olie bụ Dr. Ụzọka Atanizaga na Enugu-Ezike bụ na n'olie ngara asụ nu onye kekwechiri gbashike na amale nwa na ebe ha jigijigi bụ nwaanyị anyị nọ na n'ụwa bụ egwuregwu be anyị bịara iji karị bụ ihe na-amaghị ijuma nwa na ebe ọghị ma ọ ka anaghị na aga anyị bụ ndị otu na-eme omenala ka onye na-akụ egwu a amachaghị ihe ile onye ụkparị egwu ma ọ na-eso na-emachago n'ojikonye kpoganya ọ na-eme ọgwụ dịka ya kwara anaghị agịgwu agịgwu na ọ bụ n'ụmụ ere ma anyị kwalitere obodo ihe gara ka o kwesịrị bụgị na ohi na-amaghị m ihe na-ewute na ujuma nwa debe ọgụ na anyụkọ mamịrị ọnụ ọgwụ ụfụfụ omenala ebe ịnọrọ ya na-eyi egwu udo ga-ada Ụzọka Irobodo Ụzọka Irobodo ya wọrọ ogbenye akọrọ na Ụzọka nwa Madonna Ụzọka Irobodo Kaneko Ụzọka Irobodo Kaneko onye ụkparị egwu Ụzọka kwa Ụzọka Irobodo Ụzọka yi mufe egboja Ụzọka Irobodo mee mufe ọgbụjo Ụzọka Irobodo Ụzọka yidochoro Ụzọka yigegbu Ụzọka Irobodo Ụzọ Ịzaga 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 yiri obodo egwu nwa o Ịzaga nọ nọma bi mufu n'ụzọka obodo egwu nwa m deli ọkagbo si to daga tọwọ Ụzọka Ụzọka yigegbu ọnwa lẹ́nu mú chigozie lẹ́nu mú chigozie o n'Ụzọka yigegbu ihe wụrụ ogbenye akọghị na jakọma oche ebule nzata anịhụ bụrụ ekele akwụkwọ wọ ụgwa Ụzọka yigegbu Ụzọka kpọtere Ịzaga nọ Ụzọka na Ịzaga nọ Ụzọka Irobodo egwu ọ bụrụ nwa be na-achọ agwọ be na-achọ mgbachi nye gị nsogbu n'Ụzọka Irobodo egwu nwa m kere ha na bugete Ụzọka Irobodo egwu na bugete ayi ele emi mọsụ Ụzọka Irobodo egwu emanere ọdụgo Ụzọka Irobodo egwu ọga ịma ọga ịma nere ọga ịma nere ọdụgo emi mọsụ Ụzọka Irobodo egwu Ụzọka ayi Ụzọka ọnwa onye Ụzọka reka onye ụkparị egwu nwa mgbabọ ijele nwa ogbu Madonna ọnwa ụzọ nwa tụrụ kpa o Ụzọka Irobodo